our Omama people in Lagos State. It's a cultural festival that was a unique one. Also, we had an interview with Chief Nicholas Apollos, an Igbo representative, a mass speaker of Ndigbo in Lagos State. I would like you to listen to these things, and also a press briefing by the Igbo United Assembly, ably led by the president, that is Chief David Onodugo. These are what we have on the program. I would like you to view these things. I will come back. This inauguration, therefore, offers us opportunity to come together as one united people with a common heritage and a common destiny. It is indeed a clarion call for the renewal of our commitment to our common cause and to face the challenges before us with greater passion. Now for Jesus Christ, I, fear of favor, without fear of favor, for the benefit of Ndigbo, for the benefit of Ndigbo and mankind, so help me God. So help me God. United, yeah. I'm not even very good. I hope all the people Vice President, President of Ohanaeze, Ndieze, and Ego Ngorka, na onye ọbụla na-ediri jikọta onwe ya. So ihe a wụ mbido ịdị n'otu na ịdị na mma na ihe ọma. The Ndieze himself, our traditional ambassador. We want the Igbo culture to continue to exist in all parts of this. But there are not cases to challenge the traditional laws of every community they are. This has been Lagos State. We have a very Ndieze in Lagos. But beyond Lagos, we have Ndieze in other southern states. Igbo, na Yoruba, Lagos also. Here we go without. They may have the body can say what is so. What is so good? I'm going to Igbo, great stakeholders in the development of Lagos.
ndị be anyị na Yoruba si ana m ekele onye ọrụ wee na-asị okwu okwuru taata na ọ ga-amịta mkpụrụ n'aja Igbo a ga na-eti mmemme ihe na-aga ịkpọrọ ma onye na-aga bikọs ọha ga-abụ ha ga-eriprezent anyị fuchọ ọ ga-abụ nke ntụcha e nwere bikọs ọ bụrụ na ị na-aga ikpe ị na-ahapụ ha aka ama ife ha na-eme ama ka ise amaghị na ama ana masị na Chineke ga-agote onye ọrụ n'aja Igbo tiri anyị na n'obi n'aja Igbo anyị niile bụ ofu and anyị achọghị ihe ọbụla ga na-ekewa anyị anyị chọrọ ebe ọbụla anyị nọ ka anyị na-eme ihe ga-eme ka anyị na-abụrụ ofu unu na-ekwu ndị ọbụla na-asọpọtụ bụ Ohanaeze igwe anyị ndị eze n'ụzọ ije ka anyị na-akpachapụ anya hụ na anyị na-eme nke dị mma. Ọnọdụ anyị bụ ndị Igbo na Lagos oteghị aka anyị side Lagos anyị nọ na ya bụ Gede Gede anyị nọ na ya mụnwa bụ prezidenti ndị a na-akpọ Igbo Progressive Union bụrụkwa chairman ndị Ohanaeze Gede local government. Ndị Igbo anyị dị n'otu ebe a anyị na-eme mitin anyị ụbọchị mitin and anyị na-eme anyị dị n'otu anyị nọ dịka ụmụnne anyị bụ nwanne ya gba n'ọsọ ike Chineke anyị na-emerepụ anyị dị n'otu. Lagos steeti enego m anya o nwere ndị abịa ka ịkpọ shọpụ ha na-anabata shọpụ ndị a dịka ha si kwuo ụfọdụ nọ n'ebe mmiri na-aga ụfọdụ erukwa na ebe kwesịrị ịdịkwa so anyị na-ayọ Lagos steeti si ha biko ha kpagburu anyị maka na anyị niile bụ Southern Nigeria Igbo na Yoruba dị n'otu kemgbe gboo anyị na-alụ onwe anyị na-erikwa ofu nri na-emekọrịta ụmụnne so ọ dịghị mma na ha anyị enyechara ha aka soro na-emepe obodo ha mee ala na-aga ọnụ mee ihe a na-aga aga ewepụ Igbo Naijiria ata afụfụ dee na-apụtazi ugbu a dịkazi a na-akpagbu anyị maka ha chetakwa maka n'iru nke dị n'iru kakwa dịka esi ekwu ndị Igbo abịaghị ịzụ obodo Lagos abụghị nke anyị Lagos bụ obodo mana anyị niile bụ nwa Naijiria sokwa ebiri na ya bụ obodo sokwa na-emepe obodo na-eme ka ihe na-aga aga so si emere enye ndị ebe enye ndị ebe a nwa mmụọ amegbura nwa mmadụ azụ anwụra nwa mmadụ emegbura nwa mmụọ mmiri a tara ma azụ anwụra so si gọọmenti ma ọfụma emegbura ndị Igbo maka na ndị Igbo so na-eme ka ihe a na-eme na Lagos nwee ike jiri ihe na-aga nke ọma nwee ike na-aga aga so na-emepe obodo ewepụ Igbo na Lagos na ya